nsị na ibe ọma ya emelu nwoke meelu nwaanyị o nwere onye ibe ọma sọrọ nsọ ibe ọma ya emelu ndụ nọ n'ụlọ meelu ndụ nọ n'ezi na nkịta ri na nke erila anaghị aṅụ mmiri na ogbu ọkụ a kpatara akụ kpatara ntụkwụwa ọnụ ụmụnna nwezuo akụ alụ abụrụ na si Chukwu ekekere ụwa ọbọgwụ onye si akwụ ma amasị amasị agbazụ ụgbọ na anụ ibe orimiri na-ekwu mmọnwụ apịa ọgwụkwọ agara kpata mkpa si dutekwe ndị maara ibe kabata ibe ọgha Chukwu ekekere ụwa ọbọgwụ onye si akwụ zọba anyị zọba ndị ga-azọ anyị n'ibu ubi na-emela ọba ka ọba na-emela ubi aka nnikwa aka ekpe akwa aka mgba gidigidi na oke akpịa na anyị onye vụrụ chie ụzọ gbagbuo onwe ya n'ọsọ onye chịrị ọba na-abụ ọgba ịda ọsụ ọrụ na oke ji ọsọba n'ọnụ agbọwa azụ ka o ya eji na Chineke nna ekekere ụwa ilu a karịa zọba ndị Igbo zọba ụmụwụ zọba ndị Igbo na ilu a karịa mmọnwụ apịa ọgwụ aghala kpata mkpa Chineke nna ekekere ụwa agwa a na-achụ Igbo a na-achụ onwebe ndị Igbo agwọ na-agba ya na-agharịla ogwurugwu ọkụkụ na-akpa nri anya ubi akọna ya anya dị unu n'anya onye ji aka ya tinye onu n'ụdọ bụkwa ya ji aka ya gbuo onwe ya na-akwa akwa onye kwụrụ ụdọ a sị na ọ ya adịla anyị mma ọ ya adịla anyị mma ọ ya adịla nwoke mma dịla nwaanyị mma dụrụ ikwu na ibe anyị mma dụrụ ndị ọgọ anyị mma dụrụ ndị enyi anyị niile mma ọnwa Enugu ukwu na ụmụ ndị ọkụtarụkwa agụle akaji ugo ndị Igbo adịlaghị mma adịlaghị mma n'ocheta ochi ọhụụ akpụ ya iru dụrụ ndị niile na-eme ibe ndị ichie na-ekwu adịla unu mma onye sị na ya bụcha unu ụkpa anya anya akpọ n'anya n'isi Chineke nna ekekere ụwa na-ekwe ọjị ndị n'aka eze bụ na chi na-ekwu nke nkwulu adịra mma Chukwu were aka ewesisi enye n'ọjị ma nke m elotere kwekwu ya aga ọbụla m kwuri odonigwugwu emeche Chukwu were aka etizi enye n'ọjị ka anyị taa ọjị ka ọ rụzuo arụ na mmụọ n'aba Chukwu okike abịa makela anyị ka m gọrọ ya ka ọ ya ele alili Igbo ụmụ nwa bụ dike ma gbanaka arụ bịa n'oke egwu mgbanaka arụ na-eji ma ọbụ nwanne m eze bụ na chi oyi eze bụ na chi ụmụ riri bịa kene mmanwụ aka Igbo mmanwụ na-eke akụrie nne mmanwụ na-agụ arụ akwabago onye Enugu ukwu ihe ndị mere okolobịa mgbe okolobịa na-atọ ụtọ okolobịa tata na-agba ụmụ olu m jeriri ịmara mmanwụ adụọsị ka mmanwụ Enugu ukwu mgbe mmanwụ Enugu ukwu ji gụba Baịbụl ka a ji maa na ndị ọcha eti anyị na-ekekwe anyị na-ebe ndị ọcha si anyị ebe n'ibe apịlapị na ahịa anyị nwere a na-agara ije ma ọ na-ekwuru okwu mgbe jụọ ebe ji mmadụ ebe akpọrọ n'ụka ọ na-ekwu okwu Igbo ekene m unu Chukwu abịa ma ọmama amasị amasị anyị atụgbo nzu ọjị ọmịa ka anyị na-atụ ọ usoro nke anyị nke a bụ nke anyị wee si Chukwu okike abịa ma nọ ibe mkpu na ọjị ka mkpu na mmịa ọ ka esi eme ya n'ụwa ụka esi eme ya n'eluigwe aka nni kwa aka ekpe akwa aka nni ọ ya adịlụ nwoke mma ọ ya adịlụ nwaanyị mma na-akpa ọrụ na-agbawo nkụtụkọ nye nwere nke kugburu ibi ya ọ Sọl mechara wụrụ St. Paul anya luo n'ala si were ọkpa chọba ibe darala mmiri si chụba ewu ojii n'oge emechi ejiri Chineke nna ekekere ụwa ndị Igbo anya dị unu n'ala agwọ na-agba ya na-agharịla ogwuru ọkụkọ na-akpa nri anya ohi akọna ya ewenye eme edo na ibe niile ngọ n'ụtụtụ emechegwo etu ngọrọ ya ka ọ ya ele na ọnụ aka nri bụ ọnụ nna ya bụ ọnụ ya bụ ọnụ nke na ọnụ mmadụ bụ ọnụ Chukwu ọ ka esi eme ya n'ụwa sie ike igwe anyị agba anya ọhụọ ọba akụrie nne ọka bụ na Palace Eze Benachi Chief